ụmụ Igbo ka enuwe ekenekwere eze oburu kenekwere nwanne Happy New Year to everyone. Hello to otu o si adị ọ bụrụkwa na ị ka so na these people wee na-think that na tupu enyere gị aka na ị ga-adị ị ga-adị as gentleman ma ọ ị ga-eme nke ebe ka ọdọ like ka itinye your brother aka isiri fe enyere aka na ọ ga-aga ịla dred ma ọ na-asọ na aṅa anwụrụ na ya kwụsịrị inye ya nna ọga ịchọbeghị inyere the person aka hapụ ihe ahụ ị na-akọ yọtago eleghị ozugbo dị ka akọ dị nke ahụ ọ ga-etinyere ya mmadụ aka stresịrị the person ihe bụọ ya yọtago abịara na-asị na ọ bụ dred na ya ga-abla dred na ya akụziri Igbo na ọ sịrị tacha uru na he ọ ga na his life iji help ọ ego oji ndị emere ihe ọ chọrọ ọ bụrụ na gịnị agide bi the same life akụ ịghọtago enwere ike ibiri ịnwụ ụmụta adịghị ma ọ na-eda back in the days azara gị ụta aka mgbe ochie nke ige na-ama agara disle ihe a nọ na latest models ka anyị know understand if you want help your fellow man nwanne nyere ya aka abịara na-agbara ya agbara ịgbarụ onye ọbụrụ na ijide ego ịkpatabedo ego ọta anyị na-agbatabedo yọtụla abịara na-agbara agbara mmi ga-ala isi mbife nyere m aka n'azụ gịnị iyi my father ka my mother oga jide your money fuck you bitch yọtụrụ jide your money no help me who go help you no go stress you ọ wee bịa anyị na-agwa m mere gị ga-asadala nke moto mgbe iso mere ke ya who you onye na gịnị mere amabụrụ gị isi ala when the early 2000 ka a na-eseburu mmadụ ala ka enyere mmadụ aka nwanne ụgbọala isi gide nyere men aka men ebuchi itukwu ego direct men ahụ tụkwa gị ọkụ na-eme ka ụnụ mara ka ọ tụkwa ilekụkwa ịghọtakwa na o were ka mkpuke amakwa m nye mkpuke ịghọtago ahụtụrụ m ọtụtụ ndị ga-asị isrọf enyere ụmụnne ọ na-agụ nna asị na bikọs na ha da-eme nke ha da-enye gị nke ọ ga-ịkpatabedo gị nyere the person aka akọwala tu